bịakwutenụ m ụnụ niile ndị na-adọkwa onwe ụnụ n'ọrụ ndị ụkara ibu dị alụ mụ onwe m ga-eme ka unu zuru ike ekele dịrị Chineke nna na nke onye nwe anyị Jesu Kristi bụ nna nke ebere niile na Chineke nke na-enye nkasi obi niile n'ihi na ọ bụ Chineke nke na-akasi anyị obi na mkpagbu anyị ka anyị were nwee ike site na mkpa nkasi obi ahụ nyere anyị kasị ndị ọzọ obi n'ime mkpagbu ọbụla dịrị ihe anyị ga-aga bụ onye nwe anyị chetakwa n'ala eze gị ka anyị zaa ya n'ime ọgbụ mmiri nke a ka nna isi akpọkụ ga-ebi iko sebụrụ ụwa nụrụ arịrịọ m akpụ akwa lụọ gị ntị azịza ọ bụrụ na ị na-agụ ana m eche onye nwe anyị mkpụrụ obi m na-atụ anya ya echekwubere m n'okwu ya azịza mkpụrụ obi m na-atụ anya sebụrụ ụwa karịa si atụ anya ụtụtụ o Izrel chere osebụrụ ụwa n'ihi na aka ya ka ebere dị ọkụ dị ọ bụ ya ga-agbaghara Izrel na mmehie ya niile azịza onye nwe anyị nọnyere ụnụ anyị ya onye nwe anyị nụrụ ekpere anyị ekwara odibo gị Chinedu Eleta na ebere onye isi n'ụwa akpọrọ nabata ya n'otu ndị nsọ gị na alaeze dị ihe n'udo nna onye nkasi obi niile na nnukwu ịhụnanya na-enweghị atụ na ebere gị n'ebe nọ ị na-eme ọchịchịrị nke ọnwụ ka ọ bụrụ mmalite nke ndụ ọhụrụ biko dị nke gị nọ n'uru obi Agwa mmadụ ihe ga-adị n'okpuru anyanwụ mgbe ọ nọọba n'ụwa ezi aha ka mma karịa ụdị dị ọnụ ahịa onye na-enwe ndidi ka onye ngara mma okwu nke osebụrụ ụwa abụ ọma na azịza ya dị nwere n'oge onye nche onweghị ihe nna